na-ayọ nke m na-eterete m. Ngụwa sị na ị ga-eburu my foodstuffs. I've not even employed you at all. Now I'm saying need service people. Do I need coppers? Is that how you went to old school? Or Takishika school? To disrespect people anyhow? Get the name on. And when you compound, you don't get Wishi. Huh? What the heck is you that angry? What's that Hannah? Apple born, I will strike. I'm going to strike at the camera. How about I go to week. I go 1 day. About strike, strike. How does that concern me? Can you do some strike? I told you the passage after my passage. Man, I strike. 1 week, sir, strike. The man you affected a brain. You know what? And when time for all this nonsense. Thank you. If not for one thing, I would have just wasted both of you now and bury you somewhere. Can you name one? Before I count 5. Before I count 5. You people will crawl out of my... Take this key. Before I count 5, open that gate and leave my house. Crawl out! Crawl out! I said crawl out! Don't you hear English? Bring a break forever. Bring a break forever. Crawl out! One, 2, 3. Biar, kamu kecil dia lama. Ini kak boleh. Kira orang buang bahan belan baru. Amro kabalam. Amro. Nyoni anyo. Ama wew. Awu. Abula. Elego cuma orang kuna aku. Mam ni orang abu pen. Dah bau. Muka bagai begitu di nama. Oh, gua apa sih? Get kat hol. Jangan penuh jangan. Jawab Oh no. Ele hinge ta oh no. Mo kana babo ai get sana. Ujo to ga chagi. Mama ga ono na ba Nyege sai. Mbogu ni shi mmeta ga kana na kompeteri ya gaje. Sego me shono okuni na ekwu odo mma. Lekwa anyi lekwa egbe anyi ni shi. Gidi aga ba si mbe nwoke na gbagbuo gi. Kwere ihe n'ọnụ gị nọ na-aghọ. Gbam sa na atma se gbagbo yi. Azola mi azo. Isimi zola ya. Azola mi azo nwamba mana ya wanwulo. Amam no ma je no ulu ku hote. He? Amam no ma je no ulu ku hote. Msege bia ga ke no ga. Buru bad luck eso ho gem. Mi butegere gị bad luck. Ibutele bad luck. Mi butegere gị bad luck. Kwa wogoro nga ho no na-agba gị kpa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 kp
Gamsim ga-aga n'usekwu gaga buklalo ihe mkpaga aka n'isi otu ahụ n'ezi mkpaga aka n'anụ ọnụ na-agba gị kpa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 kp
ka ụgbado onye nwoke nwụrụ mgbe ngwara ha eme n'eme asa egbe ahụ kwuru gị n'isi asa egbe kwuru m n'isi gbagbuo m otu nnụ mmụọ ozi m dọrọ otu a machi mbulie ihe ga-eme gị ịma ihe iwu blanda fool iwu blanda fool iwu iwu komanga iwu komanga
ata egbe kwuru n'isi ike nwa ozi ga-atara gị ekirite ike onye nwụrụ anwụ okwu ụka onye nwụrụ anwụ okwu ụka mgbe m sị nwoke mana aga m asụ dọbụl barịa na asala m ya azọ ka mgbe ịbara bata obodo ote ka anyị na-agahụ gị otu ọrụ ngụrụda ka anyị nwere gị were ọnwụ na ị nọ ngwa ụlele gị anya hụ na iwu ajọ mmụọ iwu denja ya were egbe ata na ana m ụka na m kwuru nwere ụka ọjọọ nọ na ya ọhụrụ ụka ọjọọ m kwuru asa owu otu nwoke lere m anya si ihe awụ nwaanyị ya mere anyị ebe ya emela oge a ọ ga-awụlọ ekwegelekwe ala dị mma mọchụarị akwa iwu nwaanyị otu yere otu isi gị chaga nwa anwụ ka i jiri za nwaanyị ndị mbụ zara nwaanyị zagbukwe gị ihe mere na ụda awụ ahụra m akwa ga ekwedola nkịta na ewu kamgbe m nọ na vileji sorogo na-abịa nga ị na-ere aja mụ na ga na-atụkọ onwe dị nwe isi ọbụla m ga-abịa na-agụda awụ nwa n'okwu n'ụka ọ dị ọdas ọ dị ka aga m agawuru onwe m ka m ji nwaanyị gaga chọrọ ọrụ savisi na m bịara maka ụmụazị ibe m ndị mega savisi enwere mgbe m hụrụ ewurele ebe ike ga ha na nwaanyị isi ọcha ha na-aga hụ gị ịbụ isi ọcha esoghị m isi ọcha ya wụ badlọk ọcha mmike ga-atụta ya ndị mgbakọtara ihe atụtụ gbukwa enwe atụtụkwa ha gị ka peni bịara bịa sọ ahụ m maka Chineke aga m agụza chụrụ ọnụ na ala m rụọ ịbịakwara ịkpọpụtakwara m were si imejisa m oyi nakwa otu nla lekwa one times iwe onye ara iwe onye ara iwe onye ara ị ga-eme m ụlọ ọtọrị iyi kakị aga hụ gị agbọbịa kakị gị ga na-apụ na ntụraja sọ ọgwụ anụ ọzọ eri ụmụ agbọbịa ibe gị owo esoro emepe ụzọ ka gị wee soro ụzọ agbachie bad luck get in ị bịara agbakachiri m ụkwụ ọbọgwụ ma iyi nkọnkọta agara m ije ọcha iyi kakị What the great? Get the greatness. Ele hina kpọgara m ihu ka ajọ mmụọ. Ile ka ebe wele gere na-eso. Ọ gị so njem. Mi kesara gịnị? Mi sara gịnị? Ebe m chida sikwata ga me revise. Na aga hoge agara onwe m ka nwa atụrụ ejiri chaja. Ma agara m onwe m. Gị na-aga ka ozi a na-akwa ha akwa. Agbakwala m ahụ. Wekwara nwa gwukwa kwesị m na-ebutere gị bad luck. Akwesị m na-ebutere gị bad luck. Kpọrọ m n'ụzọ m agafe. Nkọ bad luck wa turn hand. Eso? Agakwala n'ụzọ m gara aga na. Bad luck wa. To ya revise. Ịnụ ya kwuru. Ndụ ọtọrị mmọta m na-emere gị ebere awụzịga na m na-emere gị ebere so otu na-alụbeghị di nhapụ gị ụda nwere ike ụwa ga agba ụka maka chukwu ihe m na-eme m hapụ gị m left ọgụ ndụ ọtọrị ị chere ịhapụ gị m na ị ga-eme eke ya cut off from me you are going to do nothing mebiri agala ewu ihu na ebe na ma mebiri aga na-agụgbu ogu mebiri m ihe otu karịala nwa ogbede abịrị edi kpọkọrọ ṅụrụ ndị ọsọ ọrụ juru n'Owerri enweta esiri nweta ọrụ ọnwụ kamgbe ụkọchị ebe m pụtara ebe otu nwaanyị ọ na-esigo ọnwa mmadụ ma ọwa ọgba nje ka ọ ma mi weta sị ya madam nwere ọrụ na kọmpand gị nwaanyị gị kọso ya na agbọkọ nkata ọ gbọkanyere gị sa lekwe ndị otu gị iso nọọsụ mmiri na-agbọ ka nkịta ịgbọ ka atụrụ nwaanyị ma na otu ihe na-agbọ ka nkịta mgbe ọla ajụrụ gị aja otu nwaanyị ma agbọ mmiri na-agbọ ka nkịta ịgbọ ka ude ha nzuzu ga-eme ihe a na-echigharị gị ọnwụ onye ọrụ na-anọdụ na ka ị na-ajịra kwesị na akara m ihe asịkasị efe nye ọrụ olee ihe ka anyị jiri dị iche cheji ule anyị ga-ala vileji anyị laruo tomorrow anyị pụta ahụ bido ahụ nga anyị kwụsịrị
Fanta. Nyega Fanta. Fanta. Nyega Fanta. Monya de ogologo. Nyega Fanta. If I don't look I have a granuko. Nyega Fanta. I mean here. Ngo fa she got. Nyemo ku senga brinyem. Nyemo ku she. Ijemen. Ngo brim ku she. Lekwanyi lekwano lekwanyi lekwo were lekwanyi lekwano I got you were guitar nem lekwanyi lekwo were lekwanyi lekwano lekwanyi lekwo were I got you were guitar Maggi ngwa onogo naka hey Imo lekwano naka anyị gara ọrụ I got you were guitar anyị nweta anyị ko hey, otaka m ga-eko. Baby Imo. Hey, Biko, point into correction. Yes, sir. Very point into correction. Each of my addresses. You addresses me as Honorable Chifu Imo. Mekwana ya addresses as Honorable. Thank you. Honorable, you are one. I wouldn't push you on. Honorable sister, Mange. Fusu. Stop. Okay, dead and nam. Osahan did. Oh, Honorable Chief Imo. Pomkwem. Honor breast. Thank you. Sister Maggi. Didn't she? She does. Mana, kanjukpala o. Nka mutukwa na efende kopa. Kezi wona munjiga mahadum. Mo foze serve. Oh! Well, imana aka mu brega mu ube nwuri m okoko ya nwa ntakịrị nya nwa sisi mgbe anyị nwa venture into mahadum. Yes, you have not ventured into your matrimonial stomach. Into the world. Oh, yeah. You have not ventured into your matrimonial stomach. Ya mgbe ahụ ka ube nwa ntakịrị amụbedigo anyị gacha akwụkwọ ka mgbe echi ihe anyị gara ụtụm anyị gara na ga gịnị ka anyị gara ga gịrị egbe akwụkwọ ahụ ụmụ ruru ndị ọrụ ihe a na-ekpa ya ọrụ na ya ịsa ha no akpa ya ọrụ n'ugwu awụsa ịsị no akpa ya ọrụ na amụrie nga ịsị ha no emecha mgbe e mere ha wetara ya ọrụ na local gọọmenti isi weke ịsị ha no on quote and on this quote ịsị ha no anyị bịara emechi ihe ma anyị nọ na-eche mana otu ugbo anyị nọchi nwa anyị nọ kamgbe a na-egbe ihe gọọmenti abịa na-atụle gọọmenti anụ ugbo anyị na-asụ ọwa anyị rụọ na ndị a thank you a na-ajụsị kedu ndị mgbe ihe asị kime ha anyị nọ ụnyaahụ aha anyị agba na redio ya agba anyị aha anyị agba na redio a na-atụle ọwa anyị rụọ na ndị a ọ bụrụkwasị ọha nwakpara ka anyị nwajiri aka anyị na-atụle gọọmenti anụ ụdọ ọwa anyị rụọ na ha ka ọwa anyị hapụ anyị sị mba ka anyị menyere ha maka qualify anyị dị so dangerous. Ihe Jannaga Senate Jannaga meeting n'elu qualify anyị. Meeting anọ na n'elu qualify anyị. Anọ ya n'isi gị machi ugbo ị na-emegbu. Ị na-ehurule pịalalụ. Anyị legide anya sị no. Na ọ bụrụ na anyị sị na anyị gịda agụgbo o nwere ike ịghọtago. Anyị nwee ihe na-akpọ barrier equation. Into juxtaposition. Thank you. Ya wụ you got to go? So I say, I go over it. Gaga manage. Oh, worry. Or draw down a chai. I vemaga into over it. Le quai, le quai sheep. Ya will le quai le corner. Ya will le quai le quai sheep. Ya will le quai le corner. I hope. Oh, Charlie, he shy. In your chile. Chicheche. Asnuma kamjo. Onye ajija dị efu ụzọ ngwa. Jike o. Honorable and honorable. Awaye ma akpọ. Ị ma akpọ o. We ga ama na mma n'elu. Tell Adrian don ya. Me. Oduka. I want to kick away.
ga were ọnụ were mesutuwe nke ihe adịrị n'elu ebe dọ ya igile emebe onwe m kwikwara onwe gị ugwu o were ahụ ihe anyị gaje buy and buy nọprekwe mi nọpehe gị gbakụrụ thank you ego ọbụ nsogbu otu ikpe na-akpa ijikwa ego ị na-aga ọgba kọtụ gị nwa ga-akwụ ka anyị si apụ ime afọ anyị rụzi ime afọ m kwụkwa na-akụ obodo taa ka anyị ga-esi n'ihe butu n'ụzọ kwụọ m anyị ruo ụmụaka ebe ime afọ m kwụrụ ya ebe ka ahụ tere aka butu n'ụzọ kwụọ o mruzie gị kwụrụ ya ngwanụ nlekwa anyị lekwa arụ nlekwa anyị lekwa Owere ngwanụ lekwa anyị lekwa ọrụ anyị ga-aja Owere gị tọrọ skrim na akwụ ịhụrụ ya nọmba anyị na-ahụ n'ihu kamera ebe a ọwụ my number direct number gị kpọọ ha ya is either I pick it or my PA will pick the number ihe ọbụla ị ga-eji kwado anyị n'ihe ọbụla anyị na-eme biko obi alụla gị mmiri asụla ngọngọ enwe n'aka chịchịchị enwe n'aka mgbakijide mesapụ aka ka ị nwee ike mee ya ka Chineke nwee ike ịga n'iru na-agọzi gị na-agọzikwa ihe omume anyị na ihe nkiri anyị because anyị nwere a lot of things to give to you anyị nwere ọtụtụ ihe anyị ga-enye unu kama na mgbe ụfọdụ anyị na eleta anya lee ebe a ịma na asị ada agba aka ahụ nwata eze na mma nwaanyị kwanụ di lụrụ ya na maintenance asọrọ ya bụ mma nwaanyị so biko na anyị na-ayọ unu nke ọ dị ukwuu enwe nkwado ọbụla ị ga-enye nwaanyị iji wee mee ka anyị nwee ike na-ewepụtara unu more of this ihe eji achọ ịba na-emekwa ka asụsụ Igbo na omenala Igbo ka ọ na-agawanye n'ihu biko don't hesitate to call on us. I thank you very much. I still remain your big brother Longinus Anokute Chief Imo. Sister Maggi is here and other crew nga anyị ha na-enwepụtara unu ihe nkiri anyị na-asị ka amara Chineke ka udo ya chia n'ime ezinụlọ unu niile ma butere anyị ngọzi afọ a ga-amara anyị ma karịa afọ ndị ke gara aga and afọ dị n'iru ga na-agawa n'iru ịdị na-amara anyị mma ụmụ Igbo niile n'obodo oyibo anyị na-ekele unu ngọ dị ukwuu na-asị ka Chineke gọzie n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị.